Mgbede ọma, mgbede ọma gị onye ọma m ji ege ntị. Kedu nke na-eme? Awụchigokwa m o. Taa wụ nnọọ mmalite ụbọchị Tuesday, 17 September. Ọkwa ị fụ na ọnwa anọ a, ọkwa ị fụ nnọọ na o mewego nnọọ kwarapụ kwarapụ. Ọ dị nnọọ ka ụbọchị a na-agba ọsọ. Ọ na onye bụ ụbọchị na-agba nnọọ ọsọ, obi a na-amakwu maka ka ọ na-agba ka eji mmadụ na-agbagokwa, ọkwa ị ghọta. O nwere otu nwanne anyị nwoke gụrụ egwu ka eze afịa sị na ọ Jay-Z, nke a na-anụ Beyonce, ka ọ Beyonce na anya ha na-abụ na anụ onwe ha. Ọ sị na ọ forever young. Ama, but enwere m issue with mmadụ ịkakwanụ nka n'ụwa a na-atọ ka shuga. Ọ na-atọ nnọọ ka shuga. Ụbọchị na-eme nnọọ kwarapụ kwarapụ, mmadụ a na-agbada n'ike n'ike. Ka mmadụ na-agbada, ka amamihe anyị na-abakwa n'ụba. Ee, because na asị na experience is the best teacher, and they believe na experience na-abịa with how long ị nọgoro n'ụwa, na ka ị na-anọ, ka ihe na-eme, ka ihe na-eme, ka ị na-amụtakwa n'ihe. Onye chọzie, o werezie nke bụ nke ezigbo ya na nke bụ ọjọọ. Nsogbu adịrọ. Anyway, ịma nke na-eme na ife na-eme bụ na a sị na ihe agbadatago n'afịa o, na ihe agbadatago n'afịa. Ei, ụmụ ọma m, a sị na ife agbadatago n'afịa, na ọ fọzi ka anyị jee cheke ka anyị dịzie shop na for real na ọ gbadatago n'afịa. Ihe dịka ji, tomatoes, ose, onions, ihe ndị a gasị. Mana nsogbu adịrọ nnọọ na ya anachetego. Awụchigo m, agwa m nsị na taa bụ ụbọchị ọzọ m ga-anọ, and taa erugokwanụ. Afọ mbụ Aunty Chinazọ, Aunty Chinazọ bụ aunty ahụ na-abụ onwe ka o si wee mee mgbalụ chịrị slippers m n'aka, chịrị shoe m n'aka. O nwere ka o yerukwu nchịrịkwu chikwasa n'isi mgbalụ na-agbadata n'Odenigbo ka m jisie unu, ka m gwa unu ka o si afịa. Ya bụ asịrị anyị niile ga-etinyekọta ya isi ọnụ n'ọgba. Ya bụ asịrị ọfụma ka gịnị wee mee, maka na anyị ma na anyị ga-amụta ihe na ya, ka anyị were ya wee mere ihe bara uru. Nnọọ ndị ezigbo, nnọọ ndị nke m. Aa, kịta ka m ga-ejezi nnọọ ka m jee wunye unu egwu anyị dons, ka m wee nabata unu ndị Igbo mụ, Igbo anyị ji eme ọnụ, ebe anyị na-akpa nkata ka ụmụ nwanne. Ebe a nnọọ ka m ma gwa unu na Igbo amaka, na anyị bụ nnọọ Igbotic with pride. Agakwa n'ebe ọbụla. Volt 104.3 FM na-anachite azụ Peter Odenigbo na Aunty Chinazọ. Ị ga na-anụ onye ya. Agakwa n'ebe ọbụla.